Mummy, adị m enye gị 5,000 naira ma ị zata ajụjụ m. Ị ga-agwatụ anyị ihe wụ I miss you n'Igbo? O teela m na-ahụbeghị. I miss you n'Igbo. Ka anyị gwatụ ọha na eze ihe wụ I miss you n'Igbo. Ehetiri m gị. Ehetiri m gị ọma miss you. Okay. I miss you n'Igbo. I miss you n'Igbo, yes. I miss you n'Igbo. N'Igbo. I miss you n'Igbo wụ ahụrụ m gị n'anya. Ahụrụ gị n'anya wụ I love you. Ị daala ya. Okay, M na-echefukwanụ gị. Nke a m chefuru gị, I forgot you. Nna m ukwu, ọkwa ị lụọla nwaanyị? Yes. Ehe. Mgbe gị na nwunye gị, mgbe ị na-akpọ nwunye gị enyi ma ọ bụ gị na ya na-eme ihe, olee otu i si asị nwunye gị I miss you n'Igbo? Ana m agwa ada na nne na m hụrụ na m hụrụ gị n'anya. Mgbe ahụrụ gị n'anya awụghị I miss you. I miss you. Na m laikere gị. Awụkwa ya. Ka m nyekwa gị ọzọ, I miss you. Na m ahụ chikere gị. Ee, ọwụ ya. Gwa ihe wụ I miss you n'Igbo. O teela m sọrọ gị. Gwa ihe wụ I miss you n'Igbo. Nna m akwụchapụkwa m ya ahụ. Che ka m gwa gị. Emacha nke. I miss you. I miss you. Gwa ya wụ n'Igbo. Chee ka m chee ya ọfụma, m chee ya m gwa gị ihe ọ. M chefuru gị echefu. I chefuru m echefu. I miss you, I miss you, I miss I you, I miss you. miss you. O juru gị anya? Ọkwa ị lụọla nwaanyị mpa? I miss you. Ọkwa ị lụọla nwaanyị? Ee. Ị chọọ ịsị nwunye gị I miss you n'Igbo, olee ihe ị ga-agwa ya? I miss you. Okay, thank you very much for participating.